ịpụta n'ụlọ akwụkwọ dịka nwa okorobịa n'afọ 21 ndụ dị fere ya wụrụ na ị ga-apụta n'ụwa, ị ga-eche na ịpụta n'ụwa gị nweta ọrụ ozugbo, mana dịka o si dịrị, m pụtara na June 12 mgbe a na-enwe ọgbaghara. Oge ahụ mmadụ ibi ndụ bụ ihe siri ike. Mpa m na-arụ na oil firm, m nọ na-echekwa na ihe niile ga-agbanwe dịka onye gụrụ theology n'ụlọ akwụkwọ, mana dịka o si dị, enwetaghị m ọrụ mgbe ahụ. O bidoro dịka ihe anyị chere na ọ bụ ihe na-aga eru afọ abụọ, mana ihe niile bịa chizi ike dịzie ka aga ọrụ niile bụzi nke akụpụrụ. Ya wụ na aga m enwetanwu ọrụ ruo afọ 5 na afọ 6. Mgbe m mechara masters m oge m eji masters nwetanwu ọrụ wee m ga-eji ya metanwu na Naịjirịa. O nwere mgbe oru ma chọpụta na aghọọla m ahịa ọjọọ, maka na enwe m the professional experience m ga-eji mmadụ tinye m n'ọrụ, onwekwa onye ga-ewere m dịka onye trainee. Tinyekwara m nọ na-achọkwa ebe m ga-etinye isi m dịka nwamba a mụrụ n'ezinụlọ. Enwere m nsogbu otu m ga-esi lekọta ndị ụmụnne m, mana ebe ị naghị elekọta onwe gị anya, kedu ka ị ga-esi elekọta ndị ọzọ anya? Gịnị ka m mere? O nwere mgbe o ruru ihe niile nọ m n'isi agbafuchie, enweghị mma m ga-eme. O nwere ka o si dịrị otu ị ga-esi nweta nri ị ga-eri n'ụbọchị, mana otu o si mmemme abịa hụ ofu kọstọm ọfịsa ebe m ga-anọ. E were m dịka nwanne ya nwoke ebe ahụ, ma dịka ka nwa bọị na-agara ya ozi. Dịka aka ya si aga, m nọkwa na-achọ ọrụ afọ 15 wee chọta na ọ bụrụ ike achọ m, ọ dịka eme m ka m nwee onye ga-abụta ọrụ. Nke a mere ka enwe onye chọrọ inyere gị aka, ma ndị nwere gị dịka nwanne nwoke ha chọpụta na ịwọla assets. Enwe onye chọrọ ka ị wụrụ ihe gara akpagbu ahụ. Otu onye ya bịa jụọ m, kedu ihe ị na-eme? Gịnị ka ị na-eme? Gịnị na ndị a na-eme? Ndị a na-eme ego, ndị a na-achọta ego. Chọọ otu ị ga-esi nweta ego, ị ga-achọta ihe ị ga-emere onwe gị. Ma ele ya anya sị, ele ihe m ga-eme. Dịka si eme masị, oke, m nwere ike ịbanwe na logistics. Otu a ka ya bụ ndụ m si bido gbanwe obere. Otu ọ si dịkwa, otu fate si adị. Onye neighbor m ka m gwara ofu ụbọchị si ya na biznes ị na-eme, ama m ị na-ebubata ụfọdụ ihe n'ụba ofesi, m chọrọ ịba na cargo na ihe ndị ọzọ. Ya kpọnye m nwanne ya nwoke eme m introduce to an Indian man, onye gbanwere ndụ m. Mgbe m zutere ya bụ Indian man, ya jụọ m ga-emenwu ya, m sị ya yes na m ga-emenwu dị ọrụ na adịla m njikere. The man anọrọla na biznes a ọtụtụ oge, mana o nwere nsogbu na integrity ndị Naịjirịa. Nchema wee egwuregwu ya kpọọ m otu ụbọchị na mana ndị Naịjirịa na-emekọ ihe, but ịdị iche, ị nwere integrity, and maka integrity ga ị nwere ọ ihe ga-ebuga gị ebe dị anya. Masị ya imeela maka obere agwa ahụ mkpara, maka integrity ahụ nwere, mana ya emekọ biznes, and ndụ m agbanwe. Fide ebe ahụ ndụ m agbanwe, emebido nwe ezinụlọ na ihe gbasara ego, mana etinye ego na biznes m na-esinye ike. Ebe a ka ndụ m nọ gbanwee. Nsikwa ebe ahụ na-ele anya ndị ọzọ, na-elekwa anya ndị ọzọ nọ na UK, mana ha na-azụkọkwa ahịa na-aga ebe a ka ndụ m nọ gbanwee. Aha m bụ Dada Julius, ihe a bụ akụkọ nwere onwe m.